At times, I begin to wonder or asking some series of questions regarding the attitude of our peoples. Ụdị ha si were eme gịnị? Afụ ndị Gboo ka ị ga-asị na ha commit abominant. Mana ikwu amarọ ibe ezie. Ndi Gboo pay an ultimate price. They sacrificed their life, everything they have, in order to keep that generation going on. Ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo, before you back things that will perhaps bring unending doom in your family, try to ask questions. Try to know who you are, where you're coming from, and where are you going. Where is the foundation of your family? Because every family have a foundation they laid for you and I to follow. Ọ bụ ezinụlọ niile ka a na-eji agwọrọ ọgwụ. Ọ bụkwa na ezinụlọ niile ka nwa afọ ezinụlọ ji eje gwọ ọgwụ bubata. Foundation of your family matters. I know that you might not hear it from anybody, but this is the raw truth I have to dish out to you. Onye amaghị ebe mmiri nọ wee bido mara ya, ama mma ebe ọ nọ kọ ya n'arụ. Tupu mmadụ eme gị ife na mmụọ na mmadụ, ọ ga-ebugodu ụzọ mee gịnị? Gaa na mmụọ wee chọpụta the foundation of your family. You don't know it. Ife mmadụ amarọ ya. Onye ka m ji agwa gị oge niile. Try to know who you are. Try to know the origin of your family. Mata ihe ndị buru na ana ahụ mere. Mara na ha emere ezi ihe ka ha emere ajọ ihe. Ọ bụrụ na ha mere ajọ ihe, mata amata na ụgwọ ọbụla eji na mmụọ na ọ bụ ndị dị ndụ ga-akwụ ya bụ ụgwọ. Try to adjust and amend. O nwere ọtụtụ ezinụlọ the secret in nature. This is the ultimate price ndị Gboo kwụrụ iji wee mee gịnị? Iji wee keep that family. O nwere ihe nwere ike ime gị na ndụ a, ị na-ajụ ha akọ nke isi wee mee gịnị pụta ya bụ ije. Mana ihe niile jere ije ahụ nachara ana. Mana ọ bụrụ sọ nna gị nwa pụtara. Maọbụ ị na-anya na ngwuru gị, o nwere ka extreme nwere ike iji wee mee. Efu na isi nwa eze adịghị atọ na mba. Ejighị isi nwa eze eme mkpọrọ. Ma na o nwere ihe na-echekwaba unu na ngwuru ahụ. O nwere ihe na-agaid nwa afọ ọbụla amụta na ngwuru ahụ. Ị mara ya bụ ife ya maka nsị ka m kọwara gị. Know your family roots and your family history. Ọ bụrụ na ị mara, jụọ ndị okenye. Jee na obu unu. O nwere ndị tọchara unu. O nwere ndị ma ka family unu si were bido. Jụkwa ajụjụ a ka o nwee ike inyere ha aka. Anaghị ama ife Ọnịsha gwara Obosi. Eziokwu ka anyị bịara ka anyị gwa gị. Ndewo na ị ga-atụsakwara m ozi a, tinyekwa ya n'uchu ka o nwee ike ịbara gị. Aka m bụ nwanne gị nwoke bụ Maazi-UC. Ọ bụrụ na a na-agwọ nsị anya odo, sie tikwe na ya ịgbaka. Ga-emesianụ.